Economy etigo, dollar biawa Nigeria zo. Economy etigo, dollar biawa Nigeria zo. Economy etigo, dollar biawa Nigeria zo. Nigeria keduze banye neje anyị na-agbago ka anyị na-agbada n'ụwa ogini mele economy Nigeria onye ọbụla ji akwakwa onye nọdebe nọ n'enu ụwa nụ ebe onye na-anọra na-akụ onye oge anyị nọ n'ọchịchị ọgazo na n'ife niile na-agakwa ọfụma oge anyị nọ n'ọchịchị ọgazo na fuelu bụ 87 naira oge anyị nọ n'ọchịchị ọgazo na dọla nọ na 150 naira oge ọgazo na chi Nigeria akparasi nọ na 75 oge anyị nọ n'ọchịchị ọgazo na enwegwenye na-eliju ọfọnụ ọgazo na chikatazi ya ndị mmadụ ebido wee tibe mkpu Fatibe na fachọlụ chenji Fatibe na fachọlụ chenji fachafuzi amụma onye ze nwamobi n'ogidi bulufa gbogbo maka chenji onye lili na denya chenji macha onye lili na denya chenji kapọta nwoke Fulani welie Nigeria dizie Nigeria ma o nyere anyị chenji nwa ọ sị na anachu corruption ọ bụrụ na ọgajo na dị corrupt ma Nigeria na anyị na-enwe anwụli tata na corruption anago ma obodo bụzi igwe ejelu m ebe na-eliji na binsi 150 naira nwanyị si n'ọbụ 300 naira ntuzie nwanyị n'ọbụ maka gịnị ọsịmụ na dọla etinye gị ego kedu ife dọla na-achọzi na ji na binsi ilue n'ose ọkwọdụ na ndị na-ele ogili n'ose na-ebe akwa dọla onye na-ele azụ friji na-ebe akwa dọla onye na-ele binsi na-ebe akwa dọla ọ bụzi rice na ọ bụ mma nwoke na o nwere ozikwa ife 20 naira na-egote unafugo na dọla bịawago Nigeria zo economy Nigeria etigo economy etigo dọla bịawa Nigeria zo ife dọla melu Nigeria economy etigo dọla bịawa Nigeria zo dọla bịawa Nigeria zo economy anyị etigo bịawa Nigeria zo onye ojiji na-ebe akwa dọla onye nlele ose na-ebe akwa dọla dọla bịawa anya zo economy Nigeria etigo onye ka na-akọlụ economy etigo dọla bịawago Nigeria economy etigo economy etigo dọla bịawa Nigeria zo oge anyị nọ n'ọchịchị ọgajona onye zite dọla from America ewelu dọla wee gwọnye ụgwọ ọ dịka nwoke Fulani batalụ ọsị onye zite dọla enye naira nyebụ ife wee welu Obama rụ
Obama we nwụlagwo na bi tinye na Nigeria. Dollar we leba kalitali na pia Nigeria. Dollar nele 150 tata na dollar buzi 470. Naija anyị na-agbago ka anyị na-agbada na dollar pia wago Nigeria Nigeria keduzi ebe anyị na-eje anyị na-agbago ka anyị na-agbada iluzie n'ime afịa n'ụzọ kwọdụ onye ọbụla amazi anya dọla nwanyị n'elu ogili nọma anya dọla onye na-ele ose na-ebekwu akwa dọla onye na-ele ji nọ n'ebe akwa dọla ma ndị ọrụ ugbo nọ na vileji n'ebe akwa dọla ọ bụrụ na nwoke Fulani kekwe ya jee yọba Obama ka yọba Obama ka Obama meela anyị ebele na ego anyị etigo Obama biko Obama na-ego Nigeria etigo Obama mere Nigeria ebele Obama melu Nigeria ebele ego Nigeria etigo Obama mere Nigeria ebele Obama n'ititọligo ego Nigeria ititọligo ego Nigeria Obama mere Nigeria ebele ife niile bụzi times 2 Obama na-ego Nigeria etigo Obama mere Nigeria ebele Obama meela anyị ebele ego anyị etigo Nigeria ebele onye nọdụ ebe ọ nọ n'elu ụwa ebe onye na-anọrọ anagonye oge ọga Jona na chi Nigeria dịla anyị mmanụ onye na-anọrọ mgbe niile ozu ojele igbo osi n'ọba wee bọba neke n'obodo Nigeria na Chukwu gọzila anyị na onye ele anyị ife anyị ga-eji bi anyị nwelu crude oil refinery Nigeria na ọda alụ ọlụ ebulu mmanụ Nigeria jezie refine ya n'ilo ebute ata na Naija ebutezi enyi ọgala ọnụ anyị na-agbago ka anyị na-agbada Nigeria nwere ọtụtụ ife na agriculture nke anyị ga-eji iwe nweta ego na anyị nwelu timba na Nigeria na anyị nwelu koko mana anya onye ọbụla dị na crude oil tata na crude oil etigo ekọnọmi anyị etigo ego Nigeria tikwue onye ọbụla chọrọ ịnwe oyi welu nye ka ndị iwe si na onye ma ofu ụzọ na ọ maara ụzọ ma ncha ọ bụ na ịmalụ ụzọ kabarụ ka ịmalụ windo emechi ụzọ ka isi mpio ekọnọmi etigo Dollar bịawa Nigeria ekọnọmi anyị etigo onye ogiri n'ebe akwa dọla onye lele ose n'ebe akwa dọla bịawa anyị azụ ekọnọmi Nigeria etigo onye ga ekọnọmi etigo dọla bịawa go Nigeria ekọnọmi etigo
akụlụ si abịanụ akwakọghị m biko gekwa ntịnụ ka ịmalụ ka ọ bụ mmụọ ka ọ bụ mmadụ na-akụ ị nwere ike ịfụ kọsọ na gba ijezie bụrụ ụzọ lachapụ ọsọ ọ bụ na ị mara ife na-agbalụ ọsọ ijezie wee gbapụlụ ife na-agbalụ ọsọ nụ chukwu ekwe na ka ife na-agbalụ ọsọ chukwu dom ofe ka ada amakwanụ mgbe kelu nkụkwa onye na-ekwu ekwu lekwu na ọ dị amakwanụ mgbe agbọlili nne m lie n'afọ mmadụ jalụ be mmụọ gụta ọkụ nata be mmadụ ọkụ wee nyụnarị ya ịgbakọ onye ọfụma ịgbakọ ọnya na ịga ma na ndị ilokola aka n'ama mana ofe ka marọ na ndị ilokola aka n'ama maka na oge ero ntị mgbe akụla aka nụ ya ka ndịsi akụ aka ige ntị akpaka ige ntị ka ịma lebe ọsọ si abịa ebele emegbu elu ụmụ nwoke nwaanyị na-enye nri maka ọ na-afụju anya n'elu ụwa obi nwaanyị na chi na nsogbu dị ya akpaka ige ntị ka ịmala ife na-akụọ a sị na nwata kpata akụọ kpata ilo n'ịmago na akụba ilo ife ọ bụ niile eme n'elu ụwa yi na-aga n'iru na ị ga-enwelili ndị nkọcha ọ bụ na o nwere onye na-akọcha ife na-eme oyimimalụ n'ide eme ọfụma n'ụwa ụfọdụ ụmụ nwoke nọdụfa nọdụ ụlọokwu eyebe ọnụ na-ekwu ife a ga-emechi na ngalụ na echi nga-ego moto echi na nganụ nwaanyị echi nụ juke na onye na-akọlụ mmadụ igwe obi mma ineze ndị ilo gị ineze ndị oyi gị nụ maka ekwulu si onye malụ onye na-egbonye akpaka oyim ige ntị gị ma leba na-akụ agụ aka oyim Agụ aka ige ntị agụ aka ige ntị agụ aka ige ntị gị ma leba na-akụ agụ aka ige ntị ịmalụ maọbụ mmụọ ka ọ bụ mmadụ na-akụ agụ aka ige ntị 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 mmadụ jelu be mmụọ gụta ọkụ agụ aka lusi ebe mmadụ ọnyụnarị ya ige ntị chukwu ekwenu ya ma onye nze nwa m obi na-egide agụ aka ige ntị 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 ofoyi yo nna yo chukwu kelu ụwa ife nna gbalụ ọsọ n'ụwa chukwu dị na mmụọ mmadụ jelu be mmụọ gụta ọkụnụ natazi ebe mmadụ ọkụ wenyunarị ya ọ bụ na ịgbakọ onye ọfụmanụ na ị ga-ama na ndị ilokola aka n'ama mana onye jelu gụta ọkụ n'oge ero ntị ọfụma akpaka ige ntị ka ịmala ebe o si abịa ka ịmalụ maọbụ mmụọ ka ọ bụ mmadụ na-akụ n'eziokwu nne n'ụwa nọdịkwa n'ogbu oyim ịkpata ego ịzaba omelọra abụbago omelọra mana ọ bụrụ na ndị ilokolu gị aka ego gị igwu ịzaba ome mgbe nwa oyim akụ ka biko gekwa ntị ọfụma ife adịrọ m ike ebe ọ na-adị akụ ka biko gekwa ntị ọfụma ka ịmalụ maọbụ mmụọ ka ọ bụ mmadụ na-akụ ofu oyim nọ na vileji ata afụfụ mesie wee jebe siti chụba ego nụ lusie siti aka chukwu wee dịlị ya obute ego ọ nata n'ụmụnne ya gbuo efi nụ ndị asịrị wee si na ife oji egbuli efi
dokola kalaka fanu kedu ebe akalaka fadị mgbe ọ na-ata afụfụ ọ dịka ọ batala ga-akpọ onye ọgwụ ego ndị bụ ogbenye fagwala ọgwụ ogbenye akpakọghị mụ biko gee ntị agụ aka ige ntị agụ aka ige ntị agụ aka ige ntị ịmalife aka ige ntị agụ aka ige ntị ka ịmalife na-akụ n'aka ịmalife aka na-akụ sadi ya ige ntị ofe ka mara mgbe kelu mgbe ụkwa agụ aka ige ntị onye kwula ekwu n'ọdụ ọmụkwa kpalili nne mụli ya agụ aka ige ntị agụ aka oyibo agụ aka ige ntị anyị ejebe na Nniọba ka nje na Nniọba n'ide mmiri maka na ịma n'ide mmiri ba na nsọ ka nje na Nniọba ka nje kenezi nwanne nke m Chief Sir Benson Ejindo ife dị na Nniọba Ezemogo kenelu mụlọlọ gị Dr. Mrs. Yuyu Ejindo mmasị na Jodibeze nwanyị ọma ene mụlọ ọmụmụ na-ekene mi ọkwa n'ịmalụ mma nwekwuzezi omume ka o ji dị ka ije ọgwụ anụ dị mmasị na chi na ọgwụ gị bụ omume nwunye Ezemogo na-ekene mi Ezemogo dogbuo Chisabe na-Ejindo Ezemogo na Nniọba onye ọba n'ide mmiri oji mgbota mọgụ ife dị na Nniọba oju na-eme ọgụ dogbuo oji bise mọgụ oji tiketi Amerịka mọgụ Ezemogo odogwa kachukwu dị na Royimo baba nnekwu onye ọba n'ide mmiri Ezemogo ụfọdụ chukwu gosi na gosi aka chukwu adịgo n'ibi na-eme n'ọbụrụ ọkwanụ ịkpatego Ezemogo n'ọbụ ka ịdị ndụ ndị ego gị aka chukwu n'ọdịgo n'ibi na-eme n'ụwa ife na-akọrọ ebe ọ na-adị Okenna ume Ogbuefi obodo ekwelugo nke izizi n'olo onye olo n'igadi Managing Director Willie Mack Nigeria Limited n'Ogbomosho enwe onye olo na onye nze na-ekene Ogbuefi obodo ekwelugo ka nnakpọ Ogbuefi obodo ekwelugo
Ogwefi obodo ekwelugo. Onye lo n'Enugu steeti. Obodo ekwelugo n'olo. Odogwu Ekachukwu dị na Ogwefi obodo ekwelugo. onye lo bilio. Obodo ekwelugo n'olo. Ọ sị m nkene. Ogwefi obodo ekwelugo. His Royal Highness Hanford Madukibiagana. Igwe Amandiolo. Ezugoma Nwankofolo. His Excellency Ifeanyi Ukwanyi. Gburugburu n'Enugu State. Executive Governor of Enugu State. Gburugburu ọchịagha n'Enugu State. Gọvanọ na-achị Enugu State odogwu. Ezigbo Ukwanyi n'idusa. Obodo ekwelugo na-ekene iyi. Chief Onyeka Okafor. Ọnwa na ndị ọbọnyọma n'ịdị mma. Ọnwa ndị chileti nwanyị ọba n'ide mmiri. Nwanne nke mụ n'ịdị nsọ. Ọnwa na ndị ọba. Ọnwa na ndị ọbọnyọma n'ịdị mma. Kene ọnwa na ndị ọba. Ọnwa na ọbọ imu. Ọnwa na ndị ọba. Ọnwa na ndị ọba. Ebele ọjị onye pọtka ya n'onyọma bilio. Onye pọtka ya n'onye ọba n'ide mmiri kenelu m lọlọ gị. Miriam na Malachukwu ọjị bili. Godu nwanyị ọma n'iduso nwunye Ebele bili onye pọtka ya nụ. Ofu onye na-agba pọtka ya nụ na ndị ọba onye pọtka ya nụ. Ebele pọtka ya nụ. Enwenye obodo gwuo. Ebele pọtka ya nụ. Ebele ọjị. Ebele pọtka ya nụ. Onye pọt. Ebele pọtka ya nụ. Oyimu na Ghana ka ị na-achị. Ebele pọtka ya nụ. Obodo ọgbọnwa n'iduso. Ebele pọtka ya nụ. Onye ọba n'ide mmiri. Ebele pọtka ya nụ. Onye ọba na mụ na ya ibu nwanne o. Ebele pọtka ya nụ. Onye pọtka ya nụ. Ebele pọtka ya nụ. Onye ọma n'iduso. Ebele pọtka ya nụ. Akụ aka n'enu ụwa biko ga-ekwentị nụ. Ka ị mali ebe aka na-akụsi adị ya. Oyim akụ aka. Akụ aka. Akụ aka ige ntị. Akụ aka ige ntị o. Akụ aka ige ntị. Akụ aka. Akụ aka ige ntị Akụ oyibo. aka ige ntị o. Ịmalụ maọbụ mmụọ ka ọ bụ mmadụ Akụ na-akụ. aka. Na nne dị bụ ndị Akụ ọhụrụ. aka ige ntị o. A na-esitere ego n'ọnwụ. Akụ aka. Na na-amatara ego oyibo Akụ n'afọ. aka ige ntị o. Oyim akụ aka ige ntị. Akụ aka. Akụ aka oyibo. Akụ aka ige ntị o. Akụ aka ige ntị. Akụ aka. Akụ aka ige ntị. Akụ aka ige ntị o. Golibe, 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 Akụ golibe. aka ige ntị o. Akụ aka ige ntị. Akụ aka. Oyim akụ aka Akụ aka ige ntị o. Ka nje n'Enugu ugwu ka nje kene oyimu. Sida Nnedozie. Sida n'Enugu ugwu. Obodo ọgbọnwa nwanri Jovani dị mma. Sida akwụkwọ aka ige ntị. Akụ aka ige ntị ka ịmali ebe aka si abịa. Sida ineze ndị ilo ineze ndị oyi gị. Sida n'ọkwa na onye malụ onye na-egbu onye. Sida n'Enugu ugwu. Sida n'Enugu ukwu. Ezi nwanri Sida akụ Jova. aka ige ntị o. Sida na South Africa Sida odogwu. n'Enugu ukwu. Nwanri Jovani Sida akụ ga-adị. aka ige ntị o. Sida akụ aka ige ntị. Sida n'Enugu ukwu. Ka ịmali ebe o si Sida akụ abịa. aka ige ntị o. Onye Enugu ugwu bili. Sida n'Enugu ukwu. Sida Sida akụ n'Enugu. aka ige ntị o. Ezi oyima. Sida n'Enugu ukwu. Onye Enugu ugwu Sida akụ aka n'Iduso. ige ntị o. Ugochukwu Nwụzọma. Nwajugonya na Nkwere n'Imo Steeti. Managing Director. Ugo Test Roofing Onyema. Aka na kuchu nọ dị mma n'Iduso.
ugoyi mụ kenelu m lọlọ gị Ijeọma Ogochukwu n'ịdị mma ụgbọma nwanyị m obi dị ya ezinne m olu great na destiny nwunye Nwajugozi oyi m mbilio Nwajugo nne ya onye ọma n'ịdị mma Ifeanyi Godwin ọnwụ penata Njeta Prince of Dubai odogwu Obiome nwonye ọba n'ilu lelu Obiome kenelu m lọlọ gị lọlọ Obiome Idiogo nwanyị Idiogo nwunye Obiome nani ọba Obiome nani ọba nwonye ọba odogwu nani ọba Njeta Prince Obiome nani ọba Prince of Dubai Obiome nani ọba Chief Ifechukwu Masuala Nneobi Nnabundo nke izizi n'ụba Okija nwonye Okija Chalogidi Chairman Chief Executive Officer Jasiba na Durban South na South Africa onye ọma gị na-achụ Nnabundo nwonye Okija Chalogidi Nnabundo dogwo ezi nwa Late Chief Sunday Adeobi nna Kenya odogwu dị maịtị n'ụba Okija na nna m olu gị n'ọnwụla nwụọ mana ọmụlụ odogwu nwa Nnabundo n'Okija odogwu jelu South Butike onye ụba Okija n'Igadio Nnabundo n'Okija Nnabundo akụaka Chief Ogbonna Innocent Udogu Ezudogu Nuruala Nidato n'Imo State CEO Udogu Inter-Agency Nigeria Limited Ezudogu kenelu m lọzọ gị Akwata igenti Ezudogu Ulwala Akwata igenti Ezudogu Ulwala Akwata igenti Ezudogu Ulwala Akwata igenti Oyima akụaka ige ntị ịmalụ maọbụ mmụọ ka ọ bụ mmadụ akụaka ige ntị ofe ka amara mgbe ekelu nkwụkwa akụaka ige ntị oyimụọ enwere ike ịkwa aka n'ọbụ iwe ka ofe ka ejebe ọchanja tupu ọ nata ndị lelie nya Tukwakwana mmụọ melụ nke mmadụ merụ Oyima akụaka oyimụọ Inezenya na ndị loko n'aka n'ama akụaka ige ntị ike Chukwu nwa okumu
ọsọ nwunye Fanani agụ aka ige ntị afa ịmara onye na-agụ onye nze nwa m obi n'ogidi akụkọ aka ige ntị chukwu ekwenu ya memụọ
onwelu ndị balegelisi ma famụtara nwa ma ncha onwelu ndị nwelu nwanne n'ụwa ma fafuru ife nwa ga-eli onye dị mkpụmkpụ nọchọrọ ịdị ogologo onye nwere okwu nọchọrọ inwe ịtọ onye nwere ise nọchọrọ inweta dị onye kozulu nne n'ụwa ga na-ekwu onye rika nne n'ụwa ịpụta n'ilo ifu ndị ka gị oyimu mmadụ eji n'ụwa mmanụ nne n'ụwa nne m na nne m si n'onwere onye ozulu onye kozulu nne n'ụwa ka nna jụọ uwe zuo oke ọ bụ ifu ka nwanne gị na-aga n'iru ịchọba ife ị ga-eme nwanne gị ka ọ daa ọkwa ifu ka agbata obi gị na-aga n'iru ịchọba ife ị ga-eme ka ịkwatu agbata obi gị ume nnekwu ka nna jụ ezi oyi mụ ume nnekwu ọ dịkwa gị mma uwe zuru onye nne n'ụwa onye kozulu nne n'ụwa ozulu onye ka nna jụ ndị Igbo bụla fa uwe zuru onye nne n'ụwa onye nwe 1 million na-achọ 2 million onye nwe 2 million na-achọba 3 million uwe zu oke onye kozulu nne n'ụwa na-elecha eji anya ọma eju kekele ejiri anya ọma eje sabate uwe zuru onye ka nna nne m uwe zu oke onye eze nwa m obi gidi onye kozulu
eyi gị ọ bụrụ na ilibenu nke ọganiru kpọlụkwa ụfọdụ liba maka ọ bụrụ na ịdaba ka o nwezie ndị ga-adakwasị maka na echi ebukanu na onwere onye ma ifeji gabu ọ na-abụzi asị nnenu ụwa m na-ekenenu nwanye ụfọdụ n'ụkọfịa ọkwa n'ife ọma Chukwu meli ihe ka o ji wekpọba onye eze nwa m obi n'ogidi wesị m bi ya ka nsoli ekene Chukwu na nwa gbalarili n'ọbụrụ ozobele nwa mmeta onye ka nnekwu nnennu Ichie Dr. Sebastian Ogochukwu Adibe orthopedic surgeon board certified na New Jersey na America enyi ka enyi bili na nke si n'ifi na yo Chukwu bụ kọra nwezu akụ n'ọra nwezu akụ n'ezie n'udo ga-adị onye ugbodu n'ukọfịa enyi ka enyi na dunu kọfịa yimo kene n'ọchị lọsụwa ọchị lọsụwa ọra nwezu akụ onye ugbo isi nwelu kije mọ ka Chukwu si gozi gị ka isi agozi ndị ọzọ odogwu dị na New Jersey na America kiri ebi enwe onye ugbo biri ọra nwezuwe nwezu akụ nwanye ugbodu n'ụkọfịa obodo egbo nwasiri n'ọkwanụ nke bụ chairman ezi enyi association na New Jersey ọchịọra bilie aka na-ebu ụmụ ogbenye enwe onye ugbodu n'ụkọfịa ife onye nwere o jeme ọgụ Chukwu na lobi na ndokwanu n'ụmụ yi na-echeteghị ijele nwanyị Dr. Obinna Adibe ezi nwa ijele nwanyị Dr. Elochukwu Adibe enwe ijele nwanyị Dr. Chigozie Adibe na nginu lebele Chukwu ezidigi Dr. Aleke Adibe ezumu ijele nwanyị onye nze sunu diye n'igwe niile jekọ n'ụzụ nnenu ọra nwezu akụnụkpo onye ugbodu n'ukọfịa
Obodobo nwa bili n'ịdị mma ọsị mụ kenezi lọli ya Mrs. Ngozi Adibe New Jersey educator nwanyị ọma n'ịdị mma ezi nwanyị malobi di ya ugegbe dị beze ugosi mba nwanyị ọma nwunye nwezuwa nwanyị ọma bili n'ịdị mma Adasi na Ogbunike Osodieme Nwezuaku n'ugbo Obodobo nwa bi Ifonye nwelu goje mọgọ Ọ dịlịghị mmachete onye ka mmanụ Na onwere onye ga-ebu ego na mmụọ Na onwere onye ga-ebu moto wena O nwere onye ga-ebu nọ na aka ka anyị gbanwe bịa aka ka anyị ga-agbana nke onye melu na ya ka eji echedonye na nke si n'ọrịa Nwezuaku gochi ya onye udo onye ụfọdụ unu kọfị ya Obodobo nwa n'igadi ya and Mrs. Selina Akwugo Anachebe Adibe ezi nwanyị si n'ibo wee bịa onwekwere bili nnenu ka njeke na ụmụnne Nwezuaku nwanne onye bụrụ oyi Chief Engineer Anthony and Mrs. Nkiru Adibe Ezugo nkisizi n'ugbo Ezugo nwanyị ụgbọdụ n'ụkọfị ya nwanne ọrịa Nwezuaku onye ụgbọ n'ịdị mma Ezugo bilinu Akachukwu gadili onye ọma n'iduso n'ịdị mma Mr. Charles Oke Adibe Ideji ọgwụgwụ n'ugbo Ideji ọgwụgwụ wari oyim Ideji ọgwụgwụ odogwu onye ugbo Ideji ọgwụgwụ mmanwụ onye dunu kọfịa ezi oyim bili onye ọma n'ịdị mma Obodobo nwa bili nwanne Nwezuaku n'iduso Ideji ọgwụ egwu nnetili n'odogwu Ichie Dr. Sebastian Ogochukwu Adibe ọrịa Nwezuaku Obodobo nwa n'ọgụlụ akwụkwọ na Government Secondary School n'Afikpo Omesie jebe Ibadan Lucy Ibadan wegwo medicine nyekoji bụlụ doctor orthopedic surgeon na America New Jersey kibebi onye ọma n'ịdị mma ọrịa Nwezuaku na ndị na-azụ n'akwụkwọ na ndị na-emele ọgọ nye ka Chukwu ji agọzighị oyimu biko gaba n'iru uwe n'anya n'azụ na nke na-achị dị na mmanụ ọrịa Nwezuaku n'ugbo
oge anyị nọ n'ọchịchị Ogajona fuelu bụ 87 naira. Oge anyị nọ n'ọchịchị Ogajona dọla nọ na 150 naira. Oge Ogajona na chi Nigeria akparasi nọ na 75. Oge anyị nọ n'ọchịchị Ogajona enwegwenye na-eliju ọfọnụ. Ogajona chikatazie ndị mmadụ ebido wee tibe mkpu fatibe na fachọlụ chenji fachafuzi amụma onye eze Nwamobi n'ogidi bulufa gbogbo maka chenji. Onye lili na denya chenji macha, onye lili na denya chenji. Kapọta nwoke Fulani welie Nigeria dizie Nigeria ma o nyere anyị chenji nwa. Ọ sị na anachu corruption. Ọ bụrụ na Ogajona dị corrupt ma Nigeria na anyị na-enwe anwụli tata na corruption anago ma obodo bụzi igwe. Ejelu m ebe nneli ji na binsi 150 naira. Nwanyị si n'ọbụ 300 naira. Njuzie nwanyị n'ọbụ maka gịnị? Ọsị mụ na dọla etinye gị ego. Kedu ife dọla na-achọzi na ji na binsi? Ilue n'ose ọkwọdụ na ndị na-ele ogili n'ose na-ebe akwa dọla. Onye na-ele azụ friji na-ebe akwa dọla. Onye na-ele binsi na-ebe akwa dọla. Ọ bụzire na-agọnye. Oge Ogajona na chi Nigeria dịla anyị mmanụ. Onye na-anọrọ mgbe enyila ozu ojele igbo osi n'ọba wee bọba. Neke n'obodo Nigeria na Chukwu gọzila anyị n'onyela anyị ife anyị ga-ejibi. Anyị nwelu crude oil refinery Nigeria na ọda alụ ọlụ. Ebulu mmanụ Nigeria jeze refine ya n'ilo ebute ata na Naija. Ebute ezenye ọgala ọnụ. Anyị na-agbago ka anyị na-agbada. Nigeria nwere ọtụtụ ife na agriculture nke anyị ga-eji iwe nweta ego. Na anyị nwelu timba na Nigeria na anyị nwelu koko. Mana anyị onye ọbụla dị na crude oil. Nigeria so economy etigo dollar biawa Nigeria so economy etigo dollar biawa Nigeria so economy etigo dollar biawa Nigeria so
anyị na-eje anyị na-agbago ka anyị na-agbada ogini mere ekonomi Naijiria onye ọbụla ji akwakwa onye nọdebe nọ n'enu ụwa nụ ebe onye na-anọrọ na-agụ onye oge anyị nọ n'ọchịchị ọgazo na n'ife niile na-agakwa ọfụma rice nọ bụ mma nwoke na o nwere ozikwa ife 20 naira na-egote unafugo na dọla bịawago Naijiria so ekonomi Naijiria etigo ekonomi etigo dọla bịawa Naijiria so ife dọla melu Naijiria ekonomi etigo ekonomi dọla bịawa Naijiria so dọla bịawa Naijiria so ekonomi etigo ekonomi anyị etigo bịawa Naijiria so onye ojiji n'ebe akwado na ekonomi etigo onye nlele ose n'ebe akwado na Naijiria so dọla bịawa anya so ekonomi etigo ekonomi Naijiria etigo bịawa Naijiria so onye ka ga-akọlụ ekonomi etigo ekonomi etigo bịawa Naijiria so dọla bịawago Naijiria so ekonomi etigo ekonomi etigo bịawa Naijiria so ekonomi etigo dọla bịawa Naijiria so oge anyị nọ n'ọchịchị ọgajo na onye zite dọla from America ewelu dọla wee kwụọ onye ụgwọ ọ dịka nwoke Fulani batalụ ọsọ onye zite dọla enye naira nyabụ ife wee welu Obama wee nwụlagwo na bi tinye na Naijiria dọla wee leba kalitali na-apịa Naijiria dọla na-ele 150 tata na dọla bụzi 470 Naija anyị na-agbago ka anyị na-agbada na dọla bịawago Naijiria zụọ Naijiria keduzi ebe anyị na-eje anyị na-agbago ka anyị na-agbada ịlụzie n'ime afịa n'ozu ọkwa ọdụ onye ọbụla amazi anya dọla nwanyị na-ele ogili nọma anya dọla onye na-ele ose na-ebekwa akwa dọla onye na-ele ji nọ n'ebe akwa dọla ma ndị ọrụ ugbo nọ na vileji n'ebe akwa dọla ọ bụrụ na nwoke Fulani kekwe ya jee yọba Obama ka ọ yọba Obama ka Obama meela anyị ebele na ego anyị ekilo Obama biko Obama na-ego Naijiria etigo Obama mere Naijiria ebele Obama melu Naijiria ebele ego Naijiria etigo Obama mere Naijiria ebele Obama na ititọliga ego Naijiria Obama mere Naijiria ebele ife niile bụzi times 2 Obama na-ego Naijiria etigo Obama mere Naijiria ebele Obama meela anyị ebele